Chukwu, anyị ekene gị. Chukwu oke, Chukwu onye ime eluigwe, anyị ekene gị. Ekekere ụwa, anyị ekene gị. Lekwa ọjị ka anyị ji na-akpọkụ gị n'ụbọchị taa bụ Oye. Anyị nọ na nke Akụ Enwebe na Mkpọrọgwụ Eze Igbo na Badagry, onye ihe ọma na-adị mma, wee sị na onye adịrị ya mma na Oye, dịrị ya na Afọ, dịrị ya na Nkwọ, dịrị ya na Eke, ya na ezinụlọ ya, wee sị na ụkwụ o jiri lọta ala Igbo nke onye ejila ya aka mma, wee na-asị ihe izi nna ya n'isi awa ogologo ndụ, ara ịdị mma, nke ịbụ ọwa ọzụzụ ụmụ ụmụ zụọ ya, nke ịtọ awa agarị ofugbo ego oyibo eji enyere ndụ aka, maka onye a na-ekiri ekiri anaghị ekpo ntụ, ọ nọ n'osimiri adịghị eji asụ mmiri akwa aka, ugo chara acha adịghị echu echu, ụkwụ na-ama ọgada adịrọ mma ịgba ọtọ, na oyi adị ka nnu, asị ada akpọ nnu, nnu bụ ihe nwoke na nwaanyị ji eri nri. Nwoke adịghị ka ibe, anya mmiri na-alụ anyị n'anya, nwoke enweghị ego n'ọrụ ka jadi nwaanyị, onye gba ọtọ adịghị amanya aka na apa, ikorobịa mmanya na-aga ya je kuru mmiri ṅụọ, ọnọdụ ya adịghị mma, tebụl enweghị ọkpa ụkwala nkike ọnwụ. Mgbe ọnwụ na okokporo sụwara akwa manwa ọsọ ịlụ nwaanyị agụnwa anyị, oke ọha ibunye nwụrụ ji aka gbuo onwe ya, onye ha na nne dị na mma na-eji ikwu nne, onye tiri nne ihe na-agbara ikwu nne ya ọsọ, wee sị ogbu aka nne ya gbute mma, ogbu aka ekpe ya gbute mma, o eji ije lara ije kara iro ozegbuo iro kpara amụ ọha lara amụ ọha ozu nke o ji eme ya ọdachi ekwe na ya otu kwere eche ekwuje, onye sa anya ọ na-afụ ya adịghị mma, ya kpuo isi sonye n'ụlọ, sonye n'ama ha dịkwa ogu n'anya, aka hapụ igbogiri gbuo na ọmụ nkwụ, aka gọkwa ya ogwu ogwu, ome n'ihu ya anọ n'azụ, ome n'azụ nọ ome n'ihu n'azụ ya anọ n'etiti, ndị na-egwuri olulu dakpuo n'olulu ahụ ka o kpochi ya, ndị na-akpara ya nkata ya kpudo ya, ndị na-ahịrị ụdọ ha manya onwe, ndị gwọrọ ọgwụ ha ji egbu ya hara anyị n'ọnụ. Omenala Igbo, onye na-egbu anụ na-enwe aka ogbu. Nwoke chewere ya nsị na aja, aka nsị aba anya ọnụ, nwaanyị chewere nsị na aja, aka nsị aba anya, nwaanyị too ofe ya le nje otite mmanya ya suo ọnụ, na onye adị ka aka oyibo okporo mmiri rigoro elu, otu aka ndị a ga-esi gba ndị iro ya ghara onye na-agụ ego onwe ewu ọtụ ka ọ na-atụ, onye nwe ego na bankị na-asaịnị cheque ọmụ ụmụ ede. Nwoke lụọ nwaanyị na-abụ ya adịghị ere egbu aba ma ọ lakpuo, maka ahụ m ihe kpara nze aja la fri ọkụkọ gwa ihe onu nwe ya, anụ na-akọ ọkpa ya ọkpa anụ a ka o ya ata ọkpa alachekwa nwa ọka ya aracha akpara ya, ha chewe ka ichekwere chere akwa tara ata kpukwa anyị ka ọkọ si ekpukọ ụmụ ya, na ọ na-anwatapụ obi mmụọ marabeghị mmụọ a na-achụrụ ọka ya soro tinye aka, mmụọ sị nwata jido nka nwunye kwe mmiri o ji ejikwa aka, mmụọ a na-anụ n'ụlọ owu nke wetara ego eji arụ ya ụlọ, nke wetaghị ego mmiri ma nwa ya ya ejeghị eje mbibi wee rụọ ọrụ ya ụlọ, o weta ego were rụọ ọrụ ya ụlọ, wee so anyị kwuru ya ka o ya dị na Eke, dị n'Oye, dị na Afọ, dị na Nkwọ, ogbu na-abụ onwe ha akakọta ịkwa anyị n'ogwu anụ ọma na-akpa n'ọwa, nke si ibe ya akpa n'ọwa nke echie. Nwoke si ihe ọma adịghị mma ya were agwọ mee ihe olu, nwaanyị si na ihe ọma adịghị mma ya mụọ udele kuru okwu okwu kwuoro nwa okpuru, nwa okpuru enweghị ọnụ o ji akwa ya nye nchi nchi adị arị elu, onye fụrụ ya nọchie ndụ ya agafe, onye aja etukwu ha anyị sokwu gbakwa anyị ọmụmụ egbu ngwu mma adịrị n'anyị ka ọ chọọ oke onwe ya na-adaghuru adachi na nwa egwe nne mụrụ ya n'elu ee, wee sị na anyị atọ ọjọọ atata ihe akụ, tata ihe enwe, tata contact, tata connection, tata aganiru. Amụọ nwoke ya bụrụ nwoke, amụọ nwaanyị ya bụrụ nwaanyị, nwoke ruo elu di ya lụta nwaanyị, ruo elu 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 di ya ga-elụọ ee, na ọyịkwa anyị kwuru nwaanyị, kama iji alụ ajọ nwaanyị gị biri n'ụlọ na-esi mmiri ọkọchị gị rahụ otu dị gị mma, udu mmiri gị mara otu isi arahụ ọwụ, onye pụọ oyi gaba anyị mara gara ịlụ ya asa anyị karịrị na bankị anyị ma ndị a na-ahụ na bankị ogbe were obi ọma na-arụ job ya dị ka